你就晒西老几下，手机西西几西老，老老几几到西了，老老几几带西了，老老几西带西了，路几西小西他，老老几西小西他，几西小。Hey, stop there. 老老老，我都说老老，别别。给ife bụ nsogbu gị a? Ife bụ nsogbu m wụ na ị nwere nsogbu as a being. As a human being, you as fool as you are, you have no sense. So now you they do all this thing to me. So now you they do. No wonder every day I'm here. Take one waterproof. Before 2 seconds, waterproof is everywhere. Before 2 seconds, now see which people other people go chop life. They say they will dustbin dump for every day they pay for the tea we are no chop. Okay, now only me they throw away the tea for here. Or so someone they do the tea bar. Oh no, so so go kaka parala now. I know you very well in this vicinity. Always in and they lose my money. I lost my money. I no one get provoked by. I was gonna be way back. The next thing you will lose now is your life. I will lose Rebet. Now your life you go lose inside this dustbin. Now if you don't carry this thing, come out from here. If you not carry this dirty, call me bastard. It's not only me. It's not only me that used to put the tea for here. Now, someone the tea. Carry this one where you put here now. Why don't see? If you not carry, it is never possible. And when we keep the tea. If you say you be Jackie Chan of Nigeria, take go let me see. Give me fiam. Who are you? Who are you if not ordinary son? President of Nigeria. Mana Xi Jinping, President in the Chinkoa. Oh my God, no ya. Xi Jinping. Gama ne no ya. Kwa Xi Jinping na ribe gote. Xi Jinping. Giji eko. Pin. Xi Jinping. Xi Jinping. Nkuo pim nya nwere phone m kita. O Xi Jinping. Na obodo oyibo a. Nya bụ na Chinkoa. Oti nya otuora m 2000 men wa. Ihe ga-akpọ Xi Jinping. Ama akpọ ga apam si ụmụ boys. Apam si ụmụ boys mkpọ ha na phone. 4 boys ala ndị ngugba. Ote ka a ga-ebugo. Ole mgbe ka ị bịara n'ụwa. Ole mgbe leyi. Ole na so they go sing for you na if you no carry this. Ni gagantia, ni gagantia. Onye ọbụla nukwu olu nkịta. I no go carry this dirty. You no go carry. No be me, no be only me they put dirty for here. You go turn to refuge now. You got turn to refuge now. Biko rap maka kan Come on, come back here. I dey play with you. You no get respect. Rap maka kita. Wow. Come out your hand for my body. Come out your dustbin for my dustbin. Awesome. Are they possible? Are they possible? Okay. Let it set. Oh my God, wow. Oh my God, wow. You don't know who you are dealing with for here. Enwe ma kwapụ akwa bịa nwezie chọmfọtọ a ndị usoro go ofu a maka Chineke nna ị daa n'ala ebe a ị nwere kwapụ akwa ngwa rapụ m nwa nwa nwere rupu uju ama eru uju ngwa ugbu a look eji m black already. I am already on black. Rapụ m nwa ama eru uju this evening you call me bastard. Rapụ m nwa a ara ga-apụ gị no be me go rapụ gị. Rapụ m two a two na ị ga-arapụ m aka three a. Carry dustbin where you put here. Carry this thing come out here before you see anything like rapụ. If this dustbin do not wrap here, I cannot wrap you. Put dustbin. Ni nwere nsogbu a, nsogbu adịrọ. Rapụzie m, rapụ nka mburuzi onye bụ dustbin. Leave me make I carry. Take it before I will leave you. Leave me make I carry the dirty. Because you men of the earth, you have learned how to shoot without missing. And me, the Anakin Toba, I have learned how to fly without perching on a tree. You have deceived me a lot. Na me they throw proverb. Ah! Ni na throw me lulu. I'm a nyagu Leviticus by Abba Hogan. Bupu here. Ngwa rapụ nka mburu dirty a. Rapu kita ka mburu dirty a. Okay, take it. So, ma bro na me buru ma rapu ma. Oh, we jowa. You take I leave. Nonsense. Ono carry no nonsense. Here carry bo. Abia ba musa mi eba. Who are you deceiving? Do you know how much I pay every month for this dirty? Lock, Lọk ị nwere kịta bụ na anọ m na good mood a. Anọ m na good mood a. Ọ bụrụ na ọ bụrụ ya, ndebe na-eti a, ife dị bụ a, ofu ebe a. Enweghị ihe ga-eme. Enweghị ife ga-eme. Ihe gị abụọ ga-emewu. A ga Come, Sibani yo. Catch him. Onye osi, onye osi. Ebe ọlọsọ gbata eso m. Eso m ka aga.